ọmụmụ, akụnụba na ihe enwe na ogologo ndụ. E nwekwara ụdị ọjị abụọ, ọjị Igbo na ọjị Hausa, mana ọ bụ ọjị Igbo ka ndị Igbo ji eme omenala ha, jirikwa ya a na-enyekwa ya nsọpụrụ nke ukwuu. Ọjị anaghị atọ ụtọ. Abịa n'ala Igbo, ihe eji ama ọjị Igbo bụ na ọ na-agba ibe dị iche iche, bido n'ibe abụọ ruo n'ibe asaa, mana o nwere ọjị Igbo nke na-anaghị agba ibe, ya ka ndị Igbo na-akpọ ọjị ogbi. Abịa n'ala Igbo, ọ na-abụ okenye na-awa ọjị, ọ na-abụ onye nwe ụlọ chielu ndị ọbịa ọjị, ndị ọbịa ahụ asị, daalụ ọjị o, ọjị eze dị eze n'aka. Onye nwe ụlọ butere ha ọjị, ọ makwasị ọjị akwa, ya bụ ire ọjị. Ọjị o ga-ebutere ha ga-adị abụọ n'efere. Ọ dị abụọ n'efere ahụ, ndị ọbịa ahụ ga-ewere naanị otu ọjị ite ego ahụ o tinyere n'efere ahụ. Ego ahụ ha ga-eke ya n'etiti one ha siri bịa. Ọjị ahụ ha ga-ewere ya wee naba anya bụ ọjị ruo ụlọ. Okenye ahụ gọzie ọjị, onye ka wee bụrụ nwata ebe ahụ awa ọjị. Ya bụ na ndị Igbo tiri si na ọjị ezughị oke bụ na mgba dị n'aka. Abịa n'ala Igbo, ọgọ anaghị awa ọjị ebe ọ lụrụ nwaanyị. Nwadiala anaghị awa ọjị nke ikwu nne ya. Ugbu a anyị agba n'ibe ọjị na nkọwa ya n'ala Igbo. Ọjị na-agbaghị Igbo ọbụla nke ndị Igbo na-akpọ ọjị ogbu. Ndị Igbo ewere ya ka ezigbo ihe, ha na-etufu ya bụ ọjị weta ji ọzọ gọọ. Ọjị gbara ibe abụọ, ndị Igbo na-akpọ ya ọjị gụrụ aka. Ndị Igbo ahụrụ ya ka ezigbo ihe, a na-etufu ya bụ ọjị weta ọjị ọzọ. Ọjị gbara atọ, a na-akpọ ya ọjị ikenga. Ndị Igbo were ya ka ezigbote ihe na ndụ ndị Igbo. A na-ahụ ya ka ihe ọmụmụ na akụnụba. A na-ada akpọ ya ọjị onye nwe ụlọ. Ọjị gbara anọ, a na-akpọ ya ọjị arịa anọ, ya bụ Eke, Oye, Afọ, Nkwọ. A na-asịkwa na nwaanyị nọ mgbe a gbara ya bụ ọjị n'ime, ọ na-ada amụ ejima, maka na ya bụ ọjị na-ekwu ngọzi pụrụ iche. Ọjị gbara ise, ọ na-abụkwa ihe ọmụmụ ogologo ndụ n'etiti ndị gbara ya bụ ọjị. Ọjị gbara isii, ndị Igbo ahụrụ ya ka ezi ihe, ọ na-abụ anwa anya bụ ọjị, a na-ada hapụrụ ya onye nwe ụlọ ka ọ taa ya. Ọjị gbara asaa, ndị Igbo hụrụ ya ka nnukwute ihe n'ala ndị Igbo. Ọ na-abụ anwa anya bụ ọjị, ekechie ya bụ rịtata ya ga-abịa. Ọ na-abụ onwe ndị ga-abụ anwa anya bụ ọjị, ebutere ya oke ọkpa na ji ozugbo ahụ. Ugbu a, o nwere ụfọdụ ihe ndị na-anọchite anya ọjị, maka ndị Igbo tiri si na ọ bụrụ na ahụ ruru obule, a ga-eniriri dike. Ihe ndị dị ka nke mbụ, mmanya, nke abụọ, aṅara, nke atọ, nsụ, nke anọ, mmiri, nke ise, achịcha, nke isii, ọpapa nke ndị